ntị, ekene m unu, daalụnụ. Taa achọrọ m ịkọrọ unu maka ofu nwaanyị di ya edutere na mba Amerịka. Ya bụ fa ebigo ihe dịka afọ abụọ kịta, mana fa nọ na esemokwu kịta. Esemokwu ahụ akaligo, nwunye esizi na ọ ya agbapụ, di ya esi ọgbapụ ọkụgbu onye n'aka na ọ ga-anọ ka fanụbanya bụ di na nwunye, na ọ kpọtara ya wee spendi ya akatamkpo ego na ọma mmekwe ka ego a na n'iyi na o mekete gbapụ ebe ọbụla ọ fụrụ ya ọnwụ ya. Nwunye wee kpọọ ya si ya, biko na esemokwu akaligonu na anyị ga-anwụzi na anyị na-abụ, kedu ihe ọ bụzi? Nwunye si na ọkwa ihe a ga-eme o tinye nsi na nri onye ọbụla anwụsisi ya, ọka mma ọ na-aka mma na ọka akwa mma igbusisi mmadụ na ọnọdụ a adịgo njọ. O wee kpọọ di ya si ya, biko nye anyị ya ohere na ọ chọọ ịgbapụ na okpomọkụ nke a akaligie na kama ya ka ọ kwụbụ ya ụgwọ ahụ o ji kpọta ya, maka a sị na o ji ihe dịka 7 million naira 7 million wee kpọta ya bụ nwaanyị ahụ si ya o nwere ego ahụ kịta, mana o kwe nkwa na ọ ga na-akwụ obele obele ganye ọkwụcha ụgwọ ahụ. Ma di ya jụrụ ajụ si ya na ọ ga-abịa ka fabibe ma ọ bụ ya naghachi azụ. O nyelie option na bụ ya bịa ka fabibe ma ọ bụ ya naghachi azụ. Anyị na-ajụ si kedu nke ka mma ka eme? Nwunye nyere ofu option si na ọ ga-agbapụ mana ọ ga-akwụba ụgwọ ahụ obele obele kwụchaa anya, ọma mgba ọsọ ọ ya akwụchi ya ka ọ gbachie ego ya. And ọ mụtagokwe nwa na abụọ kịta. Di ya esi mba na nyanwa naghachi azụ ma ọ bụ ọbịa ka fanụba di na nwunye ahụ, ọ gbapụ ọnwụ ya ebe ọbụla ọ fụrụ ya ọnwụ ya. O wee bụrụ ka o si gbatakwuru ndị be anyị, kedu nke ka mma ka eme? Nwaanyị agbaala ọsọ bịa na-akọrọ m na-asị biko si gbaalụ mụ tipukwe mkpu nekwa ihe na-achọ mme ọnọkatakwa ọ bụ na okpomọkụ karịa anya kama ọ ga-atụbu onwuru na ọ ya agbapụkwa andị onwe ihe melie nekwa ihe nwoke ahụ kwuru nye ihe nwoke a bụ di ekwu. Ya bụ ọ ka mma na fakpelu udo kata ma ime mkpasa ma ọ bụ igbu mmadụ. Ọ dịrọ mma igbu mmadụ, ọ dị mma ka ekpee udo. Ndị be anyị kedu ihe unu fụ gwafa? Ọnya kwalụ na bụ ụlọ chaalụ nwoke a ka ọnya gbapụ, nwoke ahụ ji di ya ọnwụ ya, ka a ga-ayọ nwoke ya kweta ka akwụbụ ya ụgwọ obele obele, akwụcha anya ụgwọ ọ ga-agbachikwa ụgwọ ya. O kwere anyị ghọta na ọ dịrị obi mma na ọ kpọta mmadụ na-achọ ịgbapụ, na o nwee ka ọ dị ọ na-agbawa obi, mana nwaanyị ekpego udo si na ọ ga-akwụ ụgwọ ahụ mana ọ ga-enye ya oge ọgwụ ego na ọ ga na-akwụ kwa ọnwa. O jee ọrụ ọ na-akwụ ganye na ọkwụcha anya ka o were ndụ ya mele ihe ya biko. Mana ọ jụrụ ajụ, ọ si nọ nke okwu ga-eme na ọ ga-anaba na ndị Igbo ma ọ bụ na ọ bịafa anụba di na nwaanyị ma ọ masịrị ya ma ọ masịrị ya, na ọ bụ ihe o kwuru na ọ bụ ya ga na-eme. Anyị na-asị ọ dị mma? Kedu nke ka mma? Ihe nwaanyị a mere ọ jọrọ njọ ka nke nwoke ma jọrọ njọ? Kedu ka esi ga-eme wee kwa anya bụ agadi nwaanyị ukwu ụwa? Maka na ọ gbatago na agbata ọnwụ na ndụ. A sị na mmadụ ka akụ, mmadụ ka ego, ndụ ka akụ, onye dị ndụ ga-akpata ego. Nwaanyị si na o nwere ka ọrịa ọ na-alụọ na ọ ya ata afụ na obodo ajọka, ọlụ adịrọ, ọ chọrọ ịna obodo, ọ chọrọ ịnọ mana ọ chọọzi ịnụ nyabụ di na okpomọkụ karịrị na nyabụ di. Ọ bụ ihe ọ na-ekwu. Ọ sikwu na di ọ ga-eje ọlụ maka na o nwere ọlụ si ndị obodo na-akwụ ya ụgwọ, andị ọgwago di ya si ka ọ gaba ọlụ, ọ lụọ n'ụlọ ọlụ ka ọ nala ikuku wee natakwa. Maka mgbe niile gị na mmadụ nọrọ ịma na unu nọkalịa, a sị na ngwele nọkalịa n'ubi ọghọrọ aghụ. Ya bụ ọ na-adị mma nọkata n'ụsa ije ọlụ bata
ị dịkwa fresh n'anya onye ọ bụ gị na ya, ma mgbe niile ya na ya nọ ọ na ịma gị na-afụchatacha njụ ya niile, ma ịma gị ọ ṅụọ mmiri ọtara aka ome nke ọbụla a na-enyo ebe niile. Ọ na-aka mma anọkata enye ohere abịakọtakwa ọnụ ọ dị ụtọ. Nwaanyị sikwu ka o jebe ọrụ, di esi mba na ọma nje ọrụ, kedu nke a ga-eme? Nwaanyị ewetego option na-abọ ịtọ, di ejucha ajụ, ọ si na option nke ya ka a ga-efolo, otherwise ọdawa ite ofe. Ya bụ ndị be anyị biko gbaa na alụ o nwere ka ọ ga-adị ọ bụrụ na o kwere omume. Anyị ga-ewetakwa pikchọ fe ebe a, wetakwa afafe ebe a, maka onwe ihe menu ka amalụ na nnekwe. Mana nwoke be anyị, ana m ayọkwa gị na-asị gị majuo ị nwekwa ike isi anya gaba ọlụ n'uche nke m gwa ya gaba ọlụ, ịghọtago? Ọbịa ịchọ ka gị na ya bili ya gaba ọlụ, ọ bụgodị ọlụ 4 hours ma ọ bụ 3 hours ọ ga wee natakwa. Mana anọ n'ụlọ 24 hours gị na ya na-abụ na-afụ onwe unu agba egbe anya, ifuru na unu ga-aghọ nwunye di. Ọkụ ya ka m furu ka m kwuo, ndị be anyị unu ga-ekwunu nke unu, maka o nwee ike uche onye adị ya njọ, uche m ka m kwu, unu ga-ekwu uche unu nke ga-aka mma ka eme ka ọ wee dị mma, maka na eme ngwa ngwa emeghara ọdachi. Ndewonu, ka emesịa.